Ihe akụkọ mere na nso nso a na the Geogold Hotel and Suites Ọka n'oge agbapere ebe a na-esi nri ndị mba China na ebe ụlọ nkwari akụ. Site na mgbapụ agbapere ya bụ ebe erimeri dịgasị iche iche ndị mmadụ na-eje ebe tere aka ka ha garie ebe nke dịzi ugbu a nso n'ebe ha ga-egote ya n'Ọka n'ụlọ nkwari akụ the Geogold Hotel and Suites Chinese Restaurant Jin Canteen bụ ebe a na-esi nri ndị China dịgasị iche iche n'ọnụ ego dị ala. Onye ntakụkọ anyị bụ Njideka Okoye gara ya bụ mmemme ma kọrọ anyị na otu ihe dịgasị iche iche ọtụtụ ihe dịgasị iche iche ha na-ere n'ebe ahụ gụnyere shawarma, meat pie, chicken pie, samosa cocktails, ice cream nakwa smoothies na imerime erimeri ndị China ndị ọzọ. Oriri a na-esigasị na ya bụ ebe nkwari akụ gụnyere black soup, seafood, vegetable salad na ọtụtụ ndị ọzọ. Mgbe ọ na-akpọpe ya bụ ụlọ ebe olili nri ndị China ka onye acting director Institute of Technology Paul University Ọka Venerable Dr. Rex Kanu toro the Geogold maka ya bụ ezi atụmatụ ma kpere Chineke ka ọ gaa n'iru inye ya ntụziaka iji wee mee ka ya bụ ebe bụrụ nke ga-abawanye. Ọ gara n'ihu kpere aka na-achị steeti a bụ gọvanọ Chukwuma Soludo ekpere Anambra steeti nakwa Nigeria. N'okwu ya ka onye general manager nke ya bụ hotel Maazị Chigozie Azubike kọwara na ihe ha ji mepee ya bụ ebe ihe oriri ndị China bụ iji wee bere ndị be anyị ije nkenke ịchọgharị na mpaghara ala anyị ebe ha ga-eri ihe oriri China, bụ nke ọ kọwara na nri ndị China bụ nnọọ ezigbo nri na-edozi arụ nke gụnyere nri akwụkwọ nri nakwa nke na-enye ọbara. N'okwu nke ya ka onyeisi ụlọ ọrụ Anambra Broadcasting Service ABS Sachido Obidegwu kọwara na ya bụ iguzobe ebe oriri nri China bụ nnọọ nke dị mma n'ihi na iguzobe ya dị nnọọ n'usoro nyegara iri ezi nri nke gọvanọ Chukwuma Soludo na nwunye ya nọnye na-akwado. Onye na-esota Chief of Staff nyegara gọvanọ Soludo Chief Chinedu Nwoye nakwa onye ji okwu ya agba izu n'Ọka Chief Ochije Modelem toro the Geogold n'ihi ezi atụmatụ a bụ nke ha kọwara na ọ bụ nnọọ ihe ọhụụ na mpaghara ma bụrụkwa nke a ga-akwado nke ọma. Ha gwaziri ndị the Geogold ka ha gbasie mbọ ike ịhụ na nri ndị China gaa n'ihu ịdị n'ogogo eji mara ya. Ike ndị mmadụ nri dị iche iche nke ndị China bụ nnọọ ihe pụtara ihe n'oge ya bụ mmemme. Site n'Ọka, Njideka Okoye maka aka ụwa ABS.